ka ọ nọgoro oge onemone a na-ada aka na ntị ka akwụsị dị na-emebi gburugburu anya na ụmụ aja agwa ndị ọzọ dị iche iche. Gọọmenti Anambra steeti site n'aka ndị Operation Clean and Healthy Anambra Ocha Brigade amaliteghị ịkwatụgasị ihe ndị eji wee dochigasịa ụzọ n'irube isi na ntụziaka gọọmenti debere ka edebe ebe niile ka ọ dị ọcha nwee ezi ahụike dị mma maka gburugburu anyị maka anyị nwa bụ ndị steeti a na ndị bịara abịa. Ya bụ nrube isi na ntụziaka anụnwa bụ n'ịkwadokwu mbọ gọọmenti na-agba ịhụ na gburugburu anyị dị ọcha zupụtara arụ ike. Chibuzo Obidike wetara anyị akụkọ a. N'ebe na-ekwesịghị onye isi Ocha Brigade kpọkwuru ndị na-azụ ahịa ka ha baa n'ime ahịa ebe ya bụ ndị ọrụ nchekwa Ocha Brigade bụ ndị bidoro ya bụ njem site na mpaghara Ịgbariam n'ogologo ụzọ Enugu Ọnịcha. N'okwu ya ka ha gasịrị ya bụ njem ka onye isi Ocha Brigade bụ Comrade Celestine Anere sịrị na ọ bụ site n'iwu gọọmenti steeti a nyere n'ịfụ na ewepụrụ nyanya na nyanya ụlọ bụ nke a na-arụ n'okpuru nnekwu ọkụ latrik high tension ya na ịkpọsa ahịa n'ebe na-ekwesịghị. Ya bụ onye isi Ocha Brigade kpọkwuru ndị na-azụ ahịa ka ha baa n'ime ahịa ebe gọọmenti wepụtara n'iji zụọ ahịa ka ha ghara iji n'ihi ya wee tụfuo ndụ ha ma kọwaa na gọvanọ Soludo bụ onye bụ n'obi ịfụ na Anambra bụ obodo bụ ịgba.